Hi, I'm Yvonne Mbanefo from LearnIgboNow.com. This is another one of our Igbo word of the day. Today's Igbo word is Ọba Akwụkwọ. Ọba Akwụkwọ means library. Learn how to say it by repeating after me. Ọba Akwụkwọ. Ọba akwụkwọ. Ọba akwụkwọ. You can only learn how to say it by practicing. Now we'll look at some examples of sentences using the word ọba akwụkwọ. Nneoma na-arahụ ụra n'ime ọba akwụkwọ. Nneoma na-arahụ ụra n'ime ọba akwụkwọ. Nneoma na-arahụ ụra n'ime ọba akwụkwọ. Jim nọ n'ọba akwụkwọ ụmụntakịrị. Jim nọ n'ọba akwụkwọ ụmụntakịrị. Jim nọ n'ọba akwụkwọ ụmụntakịrị. Ha nọ n'ime ọba akwụkwọ na-akwado ule. Ha nọ n'ime ọba akwụkwọ na-akwado ule. Ha nọ n'ime ọba akwụkwọ na-akwado ule. Igwe kọmputa na-adị n'ọba akwụkwọ. Igwe kọmputa na-adị n'ọba akwụkwọ. Igwe kọmputa na-adị n'ọba akwụkwọ. Ha na-arụ ọrụ n'ọba akwụkwọ. Ha na-arụ ọrụ n'ọba akwụkwọ. Ha na-arụ ọrụ n'ọba akwụkwọ. Ọba akwụkwọ. Ọba akwụkwọ. Ọba akwụkwọ. I'm Yvonne Mbanefo, and that was one of our Igbo words of the day.